Umuobieze buregwu egwu mbagala egwu Umuobieze buregwu egwu mbagala chai akwa mbe ka na-ekwu ife a egwu akụwo mbagala egwu ka njugenu na ajụjụ mbagala egwu akwa mgbe ipelu mpe egwu dị mmanụ mbagala ọkwa ịnụrụ akụkọ mbe ọfụma mbe dị egwu malụ na mbe bụ onye aghụghọ ka ngwa ga-eji ekwu ọ bụrụkwa sọsọ na anụmanụ ka enwelu mbe dịkwanụ na mmadụ mbe nọ n'ime afịa mbe nọ na chọọchị yo mbe nọkwa na gọọmenti yo na mbe na-akpa ike ana m apụta elekshọn ị ga-atụnyekwelu m vootu maka ọ bụrụ na m winu na-aga m eme ọfụma ịmakwa afa pati m ọkwa PVC ebe esere ọnụ ụzọ bịa tụnyelu m vootu na-aga m eme ọfụma maka ọ bụrụ na m winu na-aga m arụgharị Lagos niile na-aga m alụkwa ọtụtụ ọlụ ụlọ niile dị na Lagos na pancha ga-ebu esi makwa ọ bụrụ na m winu na-aga m agbapụ mmiri ebe niile ma ndị na-enwere ego baji azụ aka baji edenye papa na nke Mr. Ogene maka na anyị ga-enye loonu anyị ga-enye gị anyị ama ntinye gị interest ọ bụrụ na shọpụ gị na-ehi mmiri ga-edenye akpa gị na nke Mr. Okpokoro maka na anyị ga-alụgharị shọpụ ka m gwa gị eziokwu ọtụtụ alụ ka anyị ga-alụ mana ọ bụrụ na o winu ịnwazi anwa krọs ọ na geeti ya eziokwu nkịta oyibo ga-atụ gị ọsọ ịbịazie gị kene ya izeselesi gị mma ncha Mr. Ogene na-ekwu what can I do for you? Ọkwa maka ndị anyị edetala papa ga-elu ọkwa maka ya ka ndị wee bịa. Can't you see we just finished and why are you stopping me? Come on, Musa, walk them out. Well, I don't want to see anybody. I walk them out. Ọkwa ndị okwu ọzọ eme ọzọ maka na o nwetaghị ife ọ na-achọ nwanne n'ọdịzi egwu anyị bụrụ egwu na be Enugu anyị jebe Enugu jee kene the executive governor Ifeanyi Ugwu anyị gburugburu one of Enugu gburugburu one of Enugu gburugburu na isoro na ndị mbecha gburugburu biko zekwelu ndị mbedo maka na anyị ma na ị na-alụ ọlụ ọma ọlụ ọma ị na-alụ n'Enugu kara aka n'inyere ọtụtụ ndị ọlụ n'inyere ndị isi ọlụ okporo ụzọ na-elụrụ ya alụ gburugburu biko gbakwarụ ndị mba ọzọ maka na Umuobieze na-ene anya n'ofu ụbọchị na ị ga-echeta Umuobieze gburugburu Umuobieze sere gị chere gaba
UGWUMBA.